dị iche na ịmụ afịa. Igba boy bụ a classical way of life, a university of its own. Enwere ịmụ amụ bụ na ije eje mụrụ ọnwa isii mgbafọ na bụ nke ahụ dị iche, mana nke ịgba odibo ịgba boy dịka etu o si dị n'ọnụ ndị mmadụ bụ ijezie ya inwere iyi anụ ihe dịka ọnwa isii a. Onye ahụ ijere bi ya elele omume gị, lelee etu isi dị nka na uchu na ihe ahụ ị bịara ime ịmụ, ewezesi gị mgbe ka ala jekwuo okwu awa ole ị ga-anọ. Mgbe i jere ọzụzụ anwa, o nwere ihe na-adị iche na onye jere ụdị ọzụzụ a ahọ ise, ahọ isii, ahọ isaa. O nwere nnukwute ihe dị iche na ya na onye je mụ ya mụọ ya otu ahọ ma ọ bụ ọnwa isii. Ahụ dị na ya bụ n'ije nwekwa ndidi, atụghị juo mmiri juo, ọgwa ndị ya emeja azụ na onye nwunye ọga na-esiri ofe ya na di ya ji eri n'iche, atụghị nke ya nke esiri ụmụ bụ erimekwa ya na ere anya ere. O nwere mgbe ahụ ruo ebe ije abụlata ọga na-abụ na nwa boy. Ndị ọcha dere maka business admin amụrụ practical part of it. Enwe na agba boy make comprehensive buy and sell. And now onye kpatara IGBA succeed. We excel because now all the practical. My brother na agba my mmiri because now we ihe Igbo ji eko na achi eko na ahịa. Because when we university, Harvard University put up learning how ndị Igbo ji survive wee nwee ọtụtụ milionia. Na mgbe gara aga ka otu onye kpọrọ m site n'ụlọ ọrụ television station dị na Lagos, otu ụlọ ọrụ ama ama, wee na-asị m ọsị maazị biko na achọrọ ka m gbaziere ha ụzọ na ha chọrọ ịbịa zute ụfọdụ ndị isi ahịa na Lagos, na ha chọrọ izute ha ka ha jụọ ajụjụ ma tụnye ihe gbasara ya bụ ihe a na-akpọ ịgba boy na etu ndị Igbo si gba boy. Tupu nke a, ndị Harvard University ha batago wee mee ya bụ nchọcha ma tụnye ihe dị iche iche gbasara ịgba boy. Onwe dịsị ka anyị bụ ndị Igbo bụ ndị a na-abịa ịchọcha na ndị a na-abịa inyocha ka anyị mechiri ọnụ. Mba, nke a dara anyị n'agada. Ya bụrụ na taa na anyị chọrọ ka anyị tinye ọnụ n'ihe gbasara ịgba boy. Ị mara na mgbe a nụsịrị ọgụ, anyị mara ihe mere mgbe ahụ n'ihe gbasara ndị enyere ego n'ụlọ akụ na ndị a na-enye ha. Mana otu ihe mere ka ndị Igbo ji wee si na ya bụ ọnọdụ wee kunie ọsọsọ bụ na ụfọdụ na-achitere obodo ha bi mgbe ahụ na-abụkarị n'ugwu Awụsa. Ụfọdụ ruo ebe ahụ afọ ụmụnne nwanne ahịnze Chineke, ya bụ na enwuhụ n'agha enwuhụ n'ọgụ a ahịnze Chineke ebidoziwe nwanne. Ụfọdụ ọ dabara mgbe ahụ ha bidokwe nọzie mma ọnwa isii, ha afọkwa na ya bụ ahịa ha na-azụbu na ọbawana ha nata ụlọ kpọrọ ndị mmadụ. Ụfọdụ kpọrọ ofu onye, kpọrọ ụmụaka na-abụ, kpọrọ ụmụaka ịtọ, akpọrọ ha pụọ. Ihe a na-eme gịnị? Ịgba boy. Afọ 7 na afọ 6 ụmụaka ahụ akpọrọ boy eduo ha na-achịtakwaba akpọrọ ndị ọzọ, maka na gị na-azụcha nwata azụ ibie. Ndị Igbo anyị na-ekwusi na ọ bụrụ na ụmụnna nwezuo akụ iru ana, ya mere na mmụọ ibu anyị danda mere ndị Igbo na onye ọbụla fụrụ ụzọ, ọ kachasị na mgbe ahụ, na-egosi ibie. Maka gịnị? Na achọrọ ka ọ bụrụ na o ruturu m, ya ruturu nwanne m. Ịhụnanya dị, a na-akpọrọ enweziri mgbe a kpọgidere. Ụfọdụ enweghịzi ndị a na-akpọta na be ha, ha na-anọzi n'ebe ha nọ na-akpọ ndị ọzọ. Biko ndị obodo dị etu a, gaa Enugu kpọtara m nwa boy, gaa ebe a kpọtara m nwa boy. Etu a ka esi megide, nke bụ na ọ bụrụ na iruo n'ọtụtụ obodo na ala Igbo tata, ụdị ụlọ ụdị mmepe ị ga-afụ, ọ ga-atụ gị n'anya. Maka gịnị? Na azụcha nwata azụ ibie. Anyị chọrọ ịnabanye anya n'ihe gbasara ya bụ ịgba boy bụ ihe ahụ ewezụga ndị Israel, maka ama m na ọ dị n'akwụkwọ nsọ. Echeghị m na enwere ndị ọzọ na-eme ya bụ ọdịnala ịgba boy. Ya mere ka anyị tinye anya n'ụbọchị tata, biko nọsara ahụ, maka na mmemme a ikekwa ọma ngwụ tata ihe anyị nwere itinye ọnụ buru ibu. Kedu etu ndị Igbo si wee bụrụ ọkaibe n'ụdị onye na-aga ya dọkpuru nwanne ya mere tata na ọ rara ahụ ezinụlọ na-enweghị onye a ga-asị na Chukwu gọziri onye a, na ọ bụrụ na ị gụọ ihe dịka
iri afọ abụọ ma iri afọ atọ gara aga rute ugbu a. So nyere anyị dịka anyị na-eneba anya n'igba odibo ma ọ bụ ịgba bọyị. Ugwumba asụsụ ajụjụ a nwere ka ọ dị uru ọ bara ndị Igbo ịyasa ọ bara ndị ụwa. There have not been a place dịka n'Igbo because that thing the now all the peculiar to only Igbos alone. For instance, Igbo boy melu so many people. You can come from a family of nobody. Nagi, we can eat yakawago and egwe. Somebody na-azụ afịa bakpọrọ gị ị ga-agba boy. Eto esi agụ akwụkwọ. Igba boy 6 years. As a graduate, you graduate as a master. Be the business. And then in next 3 years, if we go in intercom with eruzie ha na ndebe ụnọ ekwuo ekwute ahụ ise ọ dị mma ekwute ahụ ise ọ dị mma ijezie na-agba mbọ ọ na-akọrọ gị ebe a ka a na-azụta ahịa etu a ka esi eri ya ihe agba akwụkwọ ya na-eji ede nke azụtara azụta kea nke eji ede ka erere ere kea nke eji ede ole fọrọ m ihe ndị a ka eji amụta wee mara ka esi agbakọ ewepụ ọ bụrụ nke ego ji eju ụlọ akụ amara ọ bụrụ nke a ji akwụ na mgbe ahịa akwụ ihe niile ga-enwe nga idesara ya maka ihe dị n'akwụkwọ a na-anwụ anwụ. Ọ bụ ezie na ma ndị ọga ma ndị na-agba bọyị na-enweghị onye n'ime ha gụrụ akwụkwọ ọfụma mana irute ebe ahụ a na-edetu ihe ọbụla edetu. Jụọ onye ọbụla gbara bọyị mbọsị ọ banyere na bọyị na mbọsị ọ pụtara o bụ deeti ya n'isi. Jụọ onye ọbụla gbara bọyị ihe ọbụla mere na ndụ ya na mgbe ahụ ọ na-agba bọyị o bụ ya bụ deeti n'isi ikekwe nwere ebe o deturu ede nwunye maka na ọ gaghị na-akụziri ha na ihe ọbụla edere n'akwụkwọ ada na n'iyi ya bụ na onye ọbụla kwesịrị ịdị na-edetu ihe. O nwere ike o jighị ezigbo oyibo sụọ ya mana onye ha anya ọ mara gị ihe o dere ozugbo ikekwe ọsọ ha ume mathematics accounts admas na ndị otu ya mana tinye ya na naira na kobo nwata ọbụla gbara bọyị ga-agwa ihe ọ pụtara na-ene ha anya n'azụ nke bụ na ịghọgbuchagodi ya n'ihe ndị ọzọ o ruhu n'ebe ọ gbasara naira na kobo. Otu nwoke siri na ọ bụ eziokwu na ya agaghị akwụkwọ mana ya makwara na kacha mgbujide ya bụ na ọ bụrụ na o ruo n'ịgbakọ ego naira na kobo hapụrụ ya ndị gbara bọyị maka na ebe ahụ ka ha bụ ọka ibe. Agbara m bọyị nke a na-akpọkwa odibo n'olu be asụsụ be anyị na July 24, 1976. Ogebe ahụ bụ nwanne m eduo m mụ jezie zụma nke m na 1983. of course onye Igbo ọbụla ṅụrụ mmiri ara gụchaa secondary school gba boy. Kedu ihe gbara ụmụ ihe gbara bọyị na most like boy na afịa ọgwụ before nga bụ obodo oyibo je gbaziere onwe m nke bụ boy nke agbara ndị ọcha. Ịgba bọyị dị ezigbota mkpa eziokwu na akwụkwọ pụtara akwụkwọ dị ezigbo mkpa ịgba bọyị dị ezigbo mkpa na uche nke m na ihe m matagoro na agba mbọyị. Onye ọbụla chọrọ ịzụ ahịa kwesịrị ịgba bọyị. Akwụkwọ pụtara nụ ya enye aka hinne ọ bụ na ịgụchagodoro akwụkwọ ije gbaa bọyị. Ịgba bọyị bụ gịnị? Ịgba bọyị bụ ije ọzụzụ n'ime ihe ahụ ị chọrọ imenụ maka na mgbe ijere ọzụzụ anwa o nwere ihe na-adị iche na onye jere ụdị ọzụzụ a ahọ ise ahọ isii ahọ isaa. O nwere nnukwute ihe dị iche na ya na onye je mmụ ya mụọ ya otu ahọ ma ọ bụ ọnwa isii wee sị ka nya jezụba. Ị na-anya ịfụ na onye mụrụ ya amụ ọnwa isii ma ọ bụ otu ahọ inyere iji ji ihe dị ka otu nde naira onye mụrụ ya amụ inye ya otu nde naira na onye gbara bọyị ahụ ise ahụ isii ahụ isaa inyekwa ya otu nde naira. Ị na-anya nye ha otu ahọ na-abụ onye ahụ gbara bọyị ya aka were ego anwa wee mepụta ihe karịa onye nke nije mụ ya ọnwa isii maka na ihe dị na
ahịa a na-azụ bụ enwere ụmụ ihe enwere ike ịkpọ n'ọnụ oyibo commercial politics, bụ na ọ bụghị gị ịmụta ahịa abụghị sọ ịma na ihe a na-akpọ ya Bonvita ma ọ bụ sea oil ma ọ bụ nke a, ọ bụghị sọ ya bụ ihe dị mkpa n'ahịa na-amụ ma ihe mmadụ kwesịrị ịmanụ. Enwere ụmụ okwu na-adị mkpa. O nwere ntu ọga mgbe ị nọ n'aka ya na-agba bọyị, o nwere ụfọdụ okwu ọ na-ekwu, o nwere ụfọdụ okwu na-abụ ọbịara ya n'ahịa nke o lelere, ntu o si wee sanya bụ okwu, ntu o si wee neba anya n'okwu anwa, mekwa ka onye ahịa ahụ ka obi dị ya mma. Iri na-abụ ihe onye gbara bọyị ahụ 5 ahụ 7 ya o ya enweghị oge dị ntu ahụ ka i wee nwee ike mụtatụ ihe nne site n'aka ọgaghị ahụ. Ịgba bọyị na omenala Igbo, ndị Igbo bụ ndị bidoro izi. Ị ga-eje kpọpụta mmadụ, zụọ ya, kụziere ụzọ ọ ga-esi wee baa uru na ndụ, were gaa ego nye ya. Inyekwa ya ego ahụ, ị na-edukwa ya ụzọ ọntụlụ ọ bụrụ mmadụ. Ya ka ndị Igbo ji wee bụrụ a special people. Ịgba bọyị, I'm a product of ịgba bọyị. Agbara m bọyị, and nna m bụkwa nọọzụrụ many people. Abụ m onye Anambra from Nnewi, ma nọọzụrụ ndị Enugu, zụọ ndị Ebonyi, and to all of them na-acha n'ime ahịa ebe a. Ịfụ na ịgba bọyị ahụ na-aba uru maka na ọ na-agbasasị, antụ ndị ahụ ezụrụ ga-azụkwa ndị ọzọ, ndị ahụ ọ zụrụ azụkwa ndị ọzọ. Etu a ka ọgaranya si wee gbasasị n'ala Igbo. Onweghị onye na-ejiji tọba nọ ejide kụziere nwanne gị ụzọ. Antụ de etu o si wee tọwa ụtọ mgbe ahụ na ọ bụzi kịta, na ndị ahụ na-abụkwa erukwa ha egosi gị ụzọ si etu a mee ya ka o wee bara uru. Ịgba bọyị ọnọkọ ije university ọ ije secondary school. Ịgba bọyị ije kpọrọ mmadụ na be nne bụ na ebe ọ na-ara echi ma ara ịsa, ọ nọja ara echi ma ara ịsa, ọsọ avụ ọwọf ma ọsọ avụ jahụ isetụrụ idu oye nyekwa ya ego. Ọwụ na onye mere ọfụma imekwa introduce to ndị friend ọla etu a nọ ụmụ ụbọchị ndị gbasa ndị gba nwere ụmụ ụbọchị setụrụ gwe hinne olugwe 10 and fada eme gbado ọfụma. So onye gbara ụbọchị ọfụma ọgbaja bọyị setụrụ egozie nke ka nke ngozi iwere dị ngozi onye ka nke maka onye Chukwu nna ya goziri, nna ya ukwu goziri, onye godo ihe ego ngozi ahụ ya eme ya ife ọwụta, ọ ya chi ngozi ahụ ya eme oluo ebe ọsọ bọdụ elu. Ọ ya eme megide na-eweta aka ọ gbasara onye ngịnị anọ etu o si ewubata gị. Ị nwere ike na-eme ya na-ebe na-awa na-abụ ọwụ na anya ya dị nkọ. O nwere ike isi anyị enwebena ọdụ ahịa dị n'Ọnịcha, anyị enwebeghị na Lagos, anyị enwebeghị na Aba, anyị enwebeghị na Kano, anyị enwebeghị na Abuja. Ka anyị jee nwe anya o jee chọta nga a na-ere ahịa na-akpọ shade. Ọ chọta ya ọsịsị enyi jee were ego ole a jee zọma onwe gị gbama mbọ dị nga ahụ. Ọ bụ na enye peni na abụ ọkara ahụ abịa mara ole zụtara ahụ ọgwụ amara ole zụtara etu a ga-etumegide enwere peni na abụ ahụ amụtazie ọtụtụ ego ahụ ekwuru zuo o wee sịnye mgba ewere na-eme ego ole dị etu a nye gị onwezi ịbụghazị nwa odibo, ịbụghazị nwa bọyị ka iji abụ abụ odibo werezie eji echọma akara aka nwekwa ike ọ chọtara anyị isi edi nyekwa anyị ego. Enwere ike ịzụ ahịa ahụ mgbe afọ jekwa kpọtakwa onye ọzọkwa tinye. Etu a ka ezi eme wee na-adaba ezinụlọ akịrịka ụlọ dị gịrị nwee ego ịgọta akpa osikapa na-eri
nwere ike ịkpọrọ nwa ha kpa ịga mmadụ chukwu egozie ya onye ekeresimesi ruo nwa ahụ eburuzie akpa rice ahụ dị na-eke ndị mmadụ. Ihe a bụ ụzọ imepe ezinụlọ na-aga n'ihu ụmụ okorobịa si abawanye n'ala Igbo. Ihe a bụ ịgba odibo na ịgba bọyị. Ịgba bọyị bụ etu esi azụ mmadụ n'akwụkwọ. Onye ahụ agụ akwụkwọ graduate then later nwee masters. Ego akwụkwọ bụ because ihe a na-eme na ịzụ afịa abụrụ ihe agụ n'akwụkwọ. Ndị ọcha dere maka business admin amụrụ practical part of it. Enwe na-agba bọyị mee comprehensive buy and sell. Anọ onye kpatara anyị ji succeed. We excel because na all the practical. Iruo na ngalaba ahịa anyị dị n'Alaba, o nwere ndị akpatara bụ sales girl, o nwere ndị akpatara bụ salesman, company secretary ka a na-akpọ ndị na-erekọd ihe niile. Nga ha madebebe ahịa erere na ihe erere, mana ha ihe ga-eji amasị bụ ka esi zụta ahịa ahụ, ole azụrụ ya, ntụ na ahụ eji azụta ya agaghị ama ya maka na ha abịaghị ịmụ ahịa, ha abịaghị ịgba odibo. Igbo odibo ka mmadụ kpọrọ nkịtị gị bịa ka nkọrọ gị ihe mmemme etu isi akpata ego. So onye na-akpọrọ gị etu esi akpata ego nwere ike ịnọkọta kpata ego ọma anya ụra maka ọma n'ihi ije adị ndụ ka ọ na-akọrọ gị. Mgbe anyị lụrụ obodo China na 90s na 97, elu dị a fada n'oyibo ana agụụ dị n'obodo ahụ feje nwere ego ha dịbụ n'aka ndị individual cause na all communist country. So ndị obodo ọzọ na Nigeria, ndị obodo ọzọ ndị Africa bịagasị nọ bịaluo n'obodo afụ n'obodo siri ike ha gbaa ọsọ na ha ma mbi nwuhie ya. Mana ndị be anyị bụ ndị Igbo gbagoro bọyị pụtara ife a na-afụ ọbụla ke mgbe m lụrụ elụrụ ma onwere ebe ego ndị si apụta, onwe bife si apụta, mana ịba na-ere m anya ntị hey of course ego. So ndị obodo na-ajụ m kedu ebe ego ifere ego ọ bụ nsị na-enwe ha anyị ji afụ ụzọ na ihe abụ sọsọ ego because ebe n'anya ife na ndị be anyị na-azụ ahịa atụrụ atụ ha na-atụ from China and anyị nwa the privilege ịga ya mara ebe ndị na-arụ ya iri gwa ha nke ego one ka uri elesi m agwa gị na ego na elesi ya ịkpọ na be anyị si ya biko na enwekwara ahịa n'ekwukwu ebe ọ na-adị kọbọ maka na onye gbara bọyị ịmara gị ihe ndị gbonu na-achọ o nwere ike wetara gị ife a na-alụ na mba ọzọ mmadụ asị gị iji achọta nwụrụ ebe a na-arụ kamera. O nwere ka adị adịa na China ịkpọ onye China isi ya hey onwe ebe na-arụ kamera ọ sị gị na ọka nkụ because city nwere nke ha na-arụ na China. City ọbụla nwere nke ha specialize na asị gị na ebe ọ dị gaa na nweta ya. So bọyị ahụ nyere ndị be anyị aka n'ihe niile a na-eme eme. O nyere aka ma ndị jere obodo oyibo like ndị be anyị fọdụ na-ebicha ma Europe lụrụ na kama ha na-alụ ọrụ ha na-alụ mgbuka na-egbukasị moto na-ebunata ọ bọyị ka ọ gbara onye agbara bọyị ya mmemme nwunye onye be anyị pụtara ofu tokumbo ofu na ihe usere use na-eme ntụfu onye gụrụ akwụkwọ agbara bọyị ya ma mmemme nwunye ọ because bọyị ahụ gba n'ime ka ọ madata na-ewedata ife a na-aga ele ana ha sị na a ga-ele ọ nweghị ebe a ga-ele ya o nwere ite nkịta ofu ihe ọsị hey ihe akpa okwu na ndị a ya ego na ebe obodo dị etu a hey na ndị a moto ihe moto engine ya na ndị tokumbo ya ego na bọdị ya na ndị edeba ya ego ụlọ ọ bara anyị mgbe ịgba bọyị onye gbakwa aka jibe obodo oyibo luo ọfụcha dosin so nwere ike ijiri kọbọ mana ị na-akpọzi ndị bonus ha wetara gị ego na ihe dị taa dị egwu ya ọnụ ya onye na-eyi olu ori ya anọghị uri ya ose ndị ego zụtara ya ọ ụlọ ịgba bọyị bara ndị Igbo. A na-ajụ ya ajụ ihe mma gburu a na-enyo ya enyo onwe mgbe iji eweta ego nye onye gbara odibo gbara bọyị n'ahịa na onye zụrụ uru agwa pụtasị ha ji ezumahịa onye gbara odibo bọyị ji atọrọ onye nke ọzọ ụkpụrụ ya ha ga-eziga ihe aga nga ruo Ọnịcha maka olee ebe ọ ya ezibido onye nke a gbara odibo nwere ndị anya agbaziri odibo nwee ndị na-abịa azụ ya ahịa na mpaghara Nigeria niile ma Ghana ma Cameroon ma other places. So sọtọ nke ahụ bifo onye a na-amata ndị ahụ ọ yara ya ahụ so n'ihe aja eji ha na-abụmatụ ọ bụ onye agụrụ agwa ya adabere na ahụ onye gbara odibo were mụta maka ịzụ ahịa onye gbara odibo adaberekwa na ahụ ya na-eme ọnakata otu nnukwu okwu oyima dapụ ya n'ọnụ ọmụrụ ihe ọzọ ya. Let's say Igbo onye gbara bọyị 100,000 naira nye a graduate 1 million naira
within space of 2 years onye gbara boy ya ewelego onye 1 million naira tiko na nke onye 1 million naira abịa na nke na ego nne because na onye gụrụ akwụkwọ go theory not practical omobere ife dị na ya omobere na because na akwụkwọ ya wege that na ịtụ ahịa check cost of ịtụ ahịa mara ego na ọbata then you perfect your profit, well, maximize it, put it here, remove this and that. Oyibo ka na-asụ n'ịgba boy bụ na nwere ike onye gbara boy amago that na ebutere okpu a UGWUMBA TV bute okpu a and UGWUMBA na-ele nke 19 naira mana nke nọ n'ọnụ 110 ole nke 70 bụ n'obi na ọ na-ele ọ na-ebu nke gị ọ mụtago ntụrụ aghọ na o buru nke gị ole adịa na nke a buru nke wepụ ọmafịa dị na ya wee tụwa ọzọ ife na-abịa ọmụta mana onye nke gụrụ akwụkwọ believe that na profit each one kwesịrị ịweta 30 naira ka o nwee ike meet expenditure. The two differences they clear. Even a professor nweta nwatakịrị gụchara primary 6 wee je gbaa boy 6 years pụta oteta the professor narị nke no job. Enwenugoro etu si bata ahịa etu abịa ịzụ ihe ifu obere nwa adịghị dịka afọ 18 ma ọ bụ 10 na abụọ o jiri okwu na-ekpogharị isi na-ayọgharị mere na mgbe ụfọdụ igo maka ị chọrọ igo maka ị na-achọghị igo ọ ihe a gbatara na boy ọ bụghị ihe a gwatara n'ọgwụ ọ bụghị ihe a mụrụ amụ etu ahụ maka gịnị nne ego na-ata agba ụmụ ya na-ene anya n'ọnụ n'ụdị na ịhụnanụ na ya bụ ihe a na-akụnye mmadụ n'ime mgbe onye ahụ na-agba boy ifu ndị ụfọdụ etu a ha na-amachagharị hicharị oche egotarị mmanya gị nọrọ a n'ebe a ụfọdụ n'ime ha gara asị gị nna anyị kwee na nga anya obi m na-agwa m na ịbụ onye soja achọghị m onye ga-abịa kpụrụ m echi si na eresiri ya ngwa ahịa na-adịghị mma onye aka m ji nye gị nke a nwere nke a na nke a bụ ezigbo asị ikekwe obi ya na-agwa gị na iweta na ezigbo mmadụ na anaghị atụ gị egwu na a na-eme gị nke a ihe a bụ ihe a mụtara n'ịgba boy maka agbụghị ego ha asọ mmiri n'ọnụ ya mere n'ihe anyị na-ekwu bụ na ihe a gbasara ịgba boy bụkwa ya mere ndị Igbo ji dịka a ga-asị na anyị kacha ndị ọzọ na-abịa n'ihe gbasara ịzụ ahịa maka na a na-aga amụ ya amụ ugbu a na-ehuruzie n'elu ịhụnanụ na enwe n'ihe dị iche n'egbe na egbe ya mere n'ihe anyị na-ekwu bụ na ndị be anyị kwesịrị ị na-achị azụ ka azụ anyị etu ahụ isi azụ anyị na mbụ n'ebe ọ gbasara ịzụ ahịa akwụkwọ dị mkpa ịzụ ahịa dị mkpa ihe ọbụla a na-eme bụ ihe eji arachapịọm dị mkpa mana ka anyị ghara ichefu ya bụ Oxford University nke ndị Igbo oge anyị aga na tata anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị n'ụbọchị ọzọ. Ndewonu.